ịnagide ya. Okwu ngosi bụ Abụọma na asịsa ihe anyị ga-asa bụ onye nwere nna Chineke akpịrị na-akpọ mkpụrụ obi m nkụ maka gị zara ya. Oh
Ọnọdụ ọbụla ka anyị fụrụ nwaanyị na
iche iche nwere ike ịnọ na-eche anyị aka mgba. Ihe ọgụgụ abụọ esi n'akwụkwọ ozi nke Pọl gasịrịgara ndị Rom, Pọl gasị wee na-agba anyị oku ka anyị bụrụ ndị akọrọ Chineke, ka anyị bụrụ ndị akọrọ Chineke dịka anyị si n'ọkụ. Pọl gasị na anyị ka anyị bụrụ ndị agbanwere agbanwe oge niile, bụrụ ndị agbanwere agbanwe n'ụzọ na-amasị Chineke, bụrụ ndị na-erube Chineke ụzọ ihe nke anyị na-eme, ndị na-ejisi ike ịtụkwasị obi na Chineke. Na nke a ga-enyere anyị aka, ọ ga-enyere anyị aka ọ kachasị mgbe nsogbu ụwa na-echere anyị aka mgba, ka anyị wee nwee ike ịgbalị iji nwa nke Chineke wee na-enyere ya anya. N'oziọma nke Matiu ka anyị hụrụ iwe anyị Yesu Kristi ọrụ mmasị ya oku, ọkwazi anyị ihe niile oku ka anyị bụrụ ebe anyị wee sobe ya n'azụ mgbe niile. Anyị ekwe n'ukwe ụfọdụ na-asị, onye hụrụ Jesu n'anya, onye ahụ ga-enye onwe ya, buru obe ya sobe Kristi. Onye hụrụ Jesu n'anya, onye ahụ ga-enye onwe ya, buru obe ya sobe Kristi. Amen. N'ọnọdụ n'ime anyị nwere ihe dị iche iche, ihe ka ọ bụ ihe ọzọ na-echere anyị ka mma na ndụ anyị. O nweghị onye ọbụla nọ n'ụwa a na-enwere nsogbu nke a ma ọ bụ nke ọzọ. O nwere ike bụrụ na ahụike, ma ọ bụ enweghị ọrụ, ma ọ bụ ego, ma ọ bụ nsogbu nke alụmdi na nwunye, ma ọ bụ nsogbu nke ezinụlọ. Nke ka nke o were anya n'okwu ugbu a, ụwa anyị nọ n'ime ya nọ n'ihe nsogbu. Anyị niile ma nsogbu ka ụwa nọ n'ime ya. Oge ụwa na-ekwu, oge nke COVID, nsogbu nke COVID, ihe ndị a niile bụ ihe mfiahụ. Mgbe ọbụla anyị masịrị oke anyị na anyị masịrị oke anyị ịma nsogbu ma ọ bụ ime nsogbu, kedu ihe ọzọ ka anyị nwere ike idobe anyị ka mmadụ? Mgbe anyị masịrị oke anyị, anyị megide, anyị were ihe niile wee hanye n'aka nke Chineke. Ọ bụsị anyị nwere ike ime were ihe niile wee hanye n'aka nke Chineke, maka anyị nwere ike Chineke ka mma. Anyị nwere okwukwe nke okwe na ịfụnanya wee na-eso ihe nkwụwa anụma. Ebe ọ bụ na Kristi emere anyị ụbọchị taa, bụ na Chineke na-echekwa ọba anyị na-agọzi anyị, ka amara nke Chineke na-agbakwa anyị ume oge niile, na-agba m oge niile, ma ọ kachasị mgbe nsogbu ụwa anụma na-echere anyị aka mgba. Ka amara nke Chineke na-agọzi ya na-agba anyị ume site na Kristi Onyenwe anyị. Amen.
Amen.
chi nzọpụta Yesu Kristi. N'ihi na ọchịchị bụ nke gị, ike otuto Onye nwe anyị Yesu Kristi mmadụ apọstụl gị, udo ka na-apụrụ n'obodo ka ndị nọ n'ịkpara anyị na ndị anyị, kama lekwasị anya n'okpuru nzukọ gị, nye ya udo na ịdị ọdụ mgbe niile uche gị siri chọọ, iwe ịdị na-achị n'ebere n'ebere. Amen. Udo kwụsị ọbụla mgbe niile. Ịkwara gị.
Ka anyị bịa arịrịọ onye nwe anyị inyere anyị achịcha nke eluigwe ka ọ bụrụ nri nke anyị. Biko ka achịcha ahụ na-agba anyị ume n'ịhụnanya gị, ka anyị site n'ụmụnne anyị wee na-agbara gị odibo n'ụzọ kwesịrị ekwesị site na Kristi onye nwe anyị. Amen.
ndị communion class wetara Septemba 6 ụbọchị ụka ọzọ 2 p.m. unu ga-eji wee bido Zoom communion class 2 p.m. maka ndị communion class na parish ọnụ. Ndị nke Confirmation ụbọchị ụka ọzọ abụọ n'ụbọchị ọ ga-abụ na Septemba unu ga-ebido Confirmation class. Ndị nne na nna edere ha akwụkwọ ụmụaka na-eche ụbọchị ya ụbọchị ASCS na-emechi a na-emechi registration in the next week or two. Ọ bụrụ na ha akpọghị parish ebido ha klas o mechie, gbaa mbọ hụ na ịkọrọ parish debanye afọ nwa gị ka a gọzie gị wee mezie ịkpata nwa gị mgbe ekwu na ọ ga-abụ na ngwụcha ọnwa Septemba onye akasị ga-arụ idebanye afọ nwa gị. A ga-ebido klas na Septemba na nwanyị n'ime ofu onye otu anyị na-abịa nwoke ebe a oge ụfọdụ rapụ Uchus Agụ, nwunye na ụmụ ya bụ ndị idoro udo anyị na Francis Siria were gakwa ebe a ma ọ na-abịa ahụ arụkwere ya ya na onwe ya rapụ n'izuụka gara aga. Ọtụtụ n'ime anyị mara ndị hapụ mara onye hapụ mara ndị metụtara ha mara ụmụ ha. Anyị na-ayọ anyị mara ka anyị si eme ka ndị ma ha ka anyị kpọrọ ya na fon ndị ya eji ije ụkwụ n'ụzọ ọhụrụ ọzọ anyị si emetụtara onye otu anyị rapụrụ na ndị ọ rapụ anyị ma ka anyị si emetụtara ha iko ka anyị nyere etu ahụ. Tata bụ ụka ikpeazụ n'ọnwa Ọgọst dịka anyị si eme all the August babies biko hapụ ọtọ ebe ọ bụla ga nọ ma ndị nọ n'ụlọ ọrụ hapụrụ ọtọ ka anyị were all the August babies fada izukwu mfe ime ha. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear August babies. Happy birthday to you. Anyị na-ekele unu wee na-ekele ụkọchukwu anyị na-asịkwa ya ege n'ụzọ pụrụ iche. Happy birthday, happy birthday ndị nke nọ n'ime unu ebe a. Daalụ. Anyị ga-ekelekwa anyị niile ndị nwere ike isonyere anyị na mmasị ụbọchị tata. Anyị kparịchi anyị niile na ndị ọzọ niile na-enwe ike isonyere anyị. Anyị ayọkwa ngọzi nke Chineke, odudu ya, nchekwa ya na-echa na ndụ anyị n'ofu n'ofu site na Kristi Onyenwe anyị. Amen. Onyenwe anyị nọnyere unu. Ka Chukwu Chineke niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ.